nze m ọzọ ekene m unu ọzọ n'ụbọchị nke taata onye ọma na-ege m ntị n'onu. Biko achọrọ m ka ị gee dis video ihe gbasara ihe na-eme na Anambra steeti n'ụbọchị nke taata. Echefukwana ka ị sọskraịbụ, kọmentị, share ma ọnụ notifikeshọn unu ya gaziere m na onye ọma njem ọnene vidio ahụ. Share this video. Happy weekend, my people. Happy weekend, my people. Can you enter this video? Metụ maka na share button. Yes. Metụ maka na share button. Message ya nchọrọ ịpas n'abalị awụ maka Ndi Apga nọ na Nnewi and Ndi Apga nọ na Anambra State, but most especially Ndi Apga nọ na Nnewi. Ịghọtago ụmụite na oshun, ịghọtago ụmụite na oshun. Onwe nwe obere azụ nchọrọ ịtụpe ya unu, ịghọtara. Onwe nwe obere azụ nchọrọ ịtụpe ya unu. Achọ nka anyị nwee brief conversation, ịghọtago. Ebe na nke m aha atọ ụtọ abịa nga ekwuru ya ka ọ tọọ ụtọ, mana eziokwu bụ ife aga na-ekwu. Eziokwu bụ ife aga na-ekwu. I watched the TV interview, radio interview emelu our mayor na Choice FM. Many things okwulu no in place, many things okwulu tọrọ ụtọ ka sugar. But one narrative nchọrọ ka Ndi Apga nọ na Nnewi North change that mindset. Adama like na nnafọ Daniel Nwaza and I greet you. Adama like na nnafọ that mindset na young youth do kaye, including the mayor. There is no way he eji agwa anyị na ife kpatalo Apga government will neglect Nnewi for over close to 20 years or over 18 years is because na Nnewi no opposition. What do you mean when you say that na Nnewi no na opposition? I want to understand, because everybody, every Apga member in Nnewi North seems to be speaking this same language. In this 21st century, everybody na practice a multi-party system. Democracy, ọchịchị onye kwuo uche ye, ọchịchị onye mmadụ onye ọ chọrọ ịtịrị oje kwuru n'azụ ya. We must not have the same political stand, but governance is governance, and network is a civilized society. You wanna go? Okay. Yeah. Ọ na-ewute m na mfu ụmụ okorobịa dị ka mụ na ahụ, ụmụ agbọghọbịa dị ka mụ na ahụ, ha na-share that same archaic mindset. Let us begin to behave like civilized people. You cannot tell me that the reason Patalo Apga government ji wee neglect Nnewi all these years is because
na Nnewi nọ na opposition. Then we jụọ ajụjụ wee sị, what do you mean when you say that na Nnewi nọ na opposition? This seems to be the language in the mouth of every Apga member nọ na Nnewi. So you want everybody nọ na Nnewi ka anyị niile wụrụ ndị Apga. Ife ịchọrọ ụwụ ka anyị niile nọ na Nnewi wụrụ ndị Apga. N'oge ọbụla ejere ịtụ akwụkwọ na onye ọbụla nọ na Nnewi ga-atụrịrị Apga akwụkwọ. Is that what you want? Then we might as well say na onye ọbụla nọ na Nigeria ya atụrịrị APC akwụkwọ. Na ọ bụrụ na steeti ọbụla atụghị ọrụ APC akwụkwọ, na APC gọọmenti ya esizi every benefit na-abịa to that state, because Anambra State wapụga. Ịghọtago? Isi na federal gbadatawa, Anambra State wapụga. So enwere ike as well ekwuo there will be no minister ya bịa from Anambra State, because na Anambra State wapụga. Steeti PDP na ya withhold benefit ha because na ha PDP. Na ọ bụrụ na ndị Apga na-eme inu na local government ọwụna atụrụ ha akwụkwọ na ya regard ha as opposition, therefore onwe ife governor suppose ịlụrụ ha ọ ya alụrụ ha ya because of na ha atụrụ ha akwụkwọ. Anambra State ọwụ birthright ndị Apga. Adama like na nna anụ this thing na a young vibrant people do ka anyị na-ekwu, ndị do exposed, ndị do enlightened, more so when you are referring to a governor who is a professor. Nigerian politics is very bad though. Nigerian politics is very bad. So we have to lobby the governor with our vote for him to come and do something for us in Nnewi with our Anambra State money given to us by federal government as allocation. Okay, ka Nnewi atụghọrọ ya akwụkwọ mana ọ na-abịa na Nnewi abịa ewere ife. Ka Nnewi atụghọrọ ya akwụkwọ mana ọ na-abịa na Nnewi bịa na-ewere allocation. Esetakwakwara ngụ vidio ndị yi uniform today chụwa onye bụ mkpụrụ taya ịtọ ka ịnọ ka a narị ego owodaghị ego amabụrụ ofu taya na moto uniform everywhere. Ndị niile na-ayi uniform ọ bụla ego ka fa na-anatara gọọmenti, ọ bụla revenue ka ha na-ejeneretịrị gọọmenti. Anyị atụghọrọ ha akwụkwọ mana ya scatter your men everywhere a na-akọleti ego na-ebutere unu n'ọka. Oluzie n'iji ego anyị wee bịarụla anyị ọrụ isi na anyị atụghọrọ ha akwụkwọ. Anyị atụghọrọ ha akwụkwọ mana ego local gọọmenti anyị for over how many years unu bukwara eti na akpa na-enyo. Si asụzinala mmadụ asụzinala language ya na Nnewi again. Onye ọ na-asụ that language na Nnewi again ebe ọ na nnọ ekwurie mma confront onye ahụ. Ịghọtago? Onye ọ na-asụrụ language ahụ again na Nnewi nọ n'opposition around me ebe ọ na man nọ na Nnewi, I will stand up and confront that person. That is a archaic language. It is uncivilized. Na the mouth of people who are enlightened. I've heard it from so many people. Even Nnewi in no position all this while. Even Nnewi in no position all this while. Even Nnewi in no position all this while. Do we need to beg governor with our vote? During election period and MA politics, after MHSL election or result, okay, politics are guy or we look at governance, and governance now do inclusive. As a governor, you must run an inclusive government. Yes, because he recognized the fact that it was because of this multi-party system Onya Oshalo Apga government into power. Because no one when the PDP no one party state one party system can practice. There may not be Apga as a close opposition take the power from PDP. Are you getting what I'm saying? So it will begin to have it as an entitlement that every Anambra State indigene must vote for you people before he reap a simple dividend of democracy, not your own personal money. It is very ridiculous. I am saying it now because I will not want to hear that language anywhere around me again, whether in the market, whether personal discussion, or whether anything. I will not want to hear it anywhere again. Na Nnewi no position. No nyapatalo na Apga. Fail na their responsibility. Nebe Nnewi no.
Nnewi is a mega city. Oka woketa kasoludo na imagine urbanizing Nnewi. But you are getting everything you're supposed to do with Nnewi. Revenue yapa, revenue scatter everywhere. The container na apu, nda na apu, the window, revenue window to open. Onye ona na bolo, ana borie. He was if he bottle buy you well or it was a logic. So I had they generate, but I had they reap. On our own is not that a chaotic government. Apple got the lucky. Let me tell you. I repeat again, name the program, and I'm a day. If I can be anything, but for now, there may never be another Ifanyoba. And only God who marries no Jew. Obviously, this is the point for Apga. For Apga to prove themselves in the Nnewi. Otherwise, another Ebubechukwuzo that may come up. Maybe Ebubechukwuzo promise. Apga may not survive the tsunami. Jenu de to na akwụkwọ. So no show no one name. I am that throw na akwụkwọ. No ga. Ebi na-ewote ego ihe edozi ọfụma ka money wey na-apụta ebe a. Even in the economism, where you expect most, you put more. Where you expect more, you put more. Government on his own, federal government on his own. Through him, Nnewi individually experience government benefit. Even when Apga neglect Nnewi, because na atụrụ nwa ya akwụkwọ. So, obodo nwelu Ebubechukwuzo ka a politician, ye jetụrụ another person akwụkwọ. Ụmụkwuzi na-ekwu, ebube nwelu onye dụka Ifeanyi, obodo nwelu onye dụka Ifeanyi Uba, as an active politician, ye jetụrụ another person akwụkwọ. Asịgụnụ, ifuru n'ibiri ime mgbe Ifeanyi Uba nọ ndụ iji ego steeti wee outdo onye na Nnewi. Ọkpọzi oku ndị mmadụ asị Ifeanyi na-achọ na anwụrụ ọkụ kwesị ya. Una ya hapụ obodo anọlụ obodo dụka Nnewi. Una hapụ obodo dụka Nnewi. Nnewi anọ atọwọrọ like that. Aifuzi onye na-emesa Nnewi ofela. Aifuzi onye na-eme ọbata n'obodo ọdụka obodo enwu n'ọkụ. Unu si ya hapụ ya tiri m ụzọ esogharị ụlọ. Ọdụrụ possible. Ọnwụ ụlọ ụlọ Nnewi ifu ụlọ suppose ịlụrụ Nnewi. Nnewi may not even notice the existence of Ifeanyi Uba. But it is because he took over the responsibility of government, empowerment here and there. Family Yaba. We are not talking about his personal lifestyle. We are talking about his life as a political leader. Kagari they mistake his personal lifestyle and his life as a leader. Yes. So, say that's Nnewi. Let Apga buckle up on Nnewi. Nnewi North is a local government, no government in Anambra State we want to play with. I don't know why you people even decide to be playing football with Obodo Nnewi. And I'm saying it. You people should buckle up so that there may not be another Ebubechukwuzo. Ono the lucky. Now the shoe, if I know happen, do so big. Shoe, if I happen, do so big. That inweta opa ye fit in again. You take a long time. Onye ya do willing to sacrifice. Onye ya do willing to come out to okwu kasino nyaku. Onye ya do willing to who is going to do that again? There is nobody. Only few people will be ready to pay the price Ebubechukwuzo pay. I'm not saying he is the best. I'm not saying he's the best man. But what I'm saying is that as a town state man, he is somebody obodo not supposed to be in where obodo not supposed to have obodo in where one Ebubechukwuzo or in where 100 Ebubechukwuzo. I've been so on ya make a channel na Nnewi. Other people na-eme kwa ọfụma. Nnewi nwere ndị mmadụ and anyị nwere ụmụnne anyị, all of them are doing fine. They are all contributing their quota to development of Nnewi. But enwere reason kpatara Ebubechukwuzo ji wee Ebubechukwuzo.
people are they following them for nothing. Yes. Sort of no name mmadụ nwụọ elu wee ya na ekwugharị ya m. I don't mean like that now. I don't mean like that. He is one man I only encountered once. I keep saying it. I only encountered him once in 2013. And from 2013 till Obosonwolo, I never had one-on-one encounter with him again. But the record is there. You may have other bad things to say, but there are so many good things people want to say. So when Apga abandoned Nnewi, and Nnewi no Nneka, Ebechukwu stepped in, and people saw him. They saw leadership in him. They followed him. It wasn't for nothing. Yes, it wasn't for nothing. There was a time Ebechukwu on Apga. Kelobo Sefa Yoba sin Apga wepo. He was one of the founding members of Apga. Founding member of Apga. He later left Apga. He later went back to Apga. So even that time, Ebechukwu on Apga. Kerife neme. Kerife Apga meru Nnewi. That time, if I go back on Apga. Okay, how an advantage. Because Apga KJ conquer Nnewi, one Nnewi in a pocket. Look at Ifo Melu na YPP. From YPP, he was able to capture Nnewi North. And Olokwana Kerifo neme special. Or capture House of Rep. Nnewi North and the Nnewi South. Ekusigo Federal Constituency. Ononolokwa anakiva nako or capture House of Assembly. Anolokwa nakiva nako or capture about how many local governments. Anolokwa nako. It is not an ordinary man that can do such kind of thing from a strange political party and structure. Now he is the material Ndi Apga jiwe because no na Nnewi wepụta. Eji Ifeanyi Uba wee tie pele na Apga because no na Nnewi wepụta. Ọwụrụ na ọhụ maka no na Nnewi wepụta. Apga akpọrọ na onye ji Ebechukwu ụzọ ji ife. Imagine ọwụ na Ndi Apga jisiri ya ike. Yeah? Wee ruo mgbe nwụrụ Apga ka occupy Nnewi North, Nnewi South, ekwusigo and the environment here. Onye nwere ike ịnapụ ha eye. And not because of no na Nnewi wepụta. Maka asho ka na generalize ndị Nnewi anyhow. You got to go. So, all God could easily to take him at the time God would you. And we choose not to question God. Let Apga play their card well. Apga to for this sentiment of Nnewi in no position. Are you going to force us to vote for you? Yes. Are you going to force us to vote for you? Must we vote for you before you come and do something like a commercial city look at Nnewi? Must we vote for you before you come? You know you have interest in Nnewi. We know you have interest in Nnewi. We know that no government, no party national Anambra State will like to play with Nnewi North. We know. Nnewi North will be in that field. Nnewi North will numbers Anambra State teacher minus Onitsha and Nnewi North. Kelu local government also will the number will. If not because of this entitlement mentality, we are the ruling party. You must vote for us. How can you expect us to vote for you with the mess Nnewi on it? So, unu teto lata, unu ejine brag. It is a thing for you people are doing to yourselves. If you start including Nnewi in your development agenda today, it will be a best. Yeah, it will be one of the best decisions you people have taken. You people should not brag with it. Yes, you people should not brag with it. Do what you are supposed to do in Nnewi, and don't even score it as an achievement. Yeah? Don't even score. Adam somehow disappointed when I heard the mayor Nashoy Sefton saying that government is more like you scratch my back, I scratch your back. Imagine. Mayor. For real. For real. For real. Government is more like you scratch my back, I scratch your back. You lobby the government will lobby you. For real. But when they come to take, the government in ha je na Niger Delta
eje were ego a na-ewepụta na Niger Delta wee buru ya na Abuja na-ebu another place wee hapụ Niger Delta ka ha na-eme nleka ndị Niger Delta wee binie wee take their fate in their own hands. They fought and they got victory. I want to remind them, you cannot take people for granted. Yes, Niger Delta, there was a time even even na Nnewi na-eme na Niger Delta. Ebia ba ya ebia wolu, iwere eje dozie ebe ndị ọzọ. Ị na-achọzi ka anyị na-akụpụsịrị gị isi n'ala. Iwe nye bịa ya ife iweta from buy. Is that not what it is? Ha nwere mmanụ, be ha ka esi ewepụta mmanụ. Mana ịpụta be ha nọrọ ka ebe do forgotten. What did they do? They fought. They fought. Ruled by force, turn on the face of government. We set it up. Niger Delta Development Commission. The rest is history. The rest is history. So, this act of government taking people for granted, it should stop. With the kind of money Apga is generating and Nnewi since 1999, you cannot tell us that we scratch your back. We have already scratched your back. Yes, Nnewi, through our massive revenue window in Nnewi, already I have scratched go back government. Yes, by numerous economic window, revenue window. Ebunu si ewele ego. If you don't need it, you don't emezi ewo. You don't get busy a percentage of. You know what I go? So, Nnewi alobigoduna scratch our back of government by so many revenue windows. Every government in Abia generate go buy. What else do you want us to do for you? Yeah, I just say to our Cotironia Shore. Yeah. I wòlíì ẹsẹ̀ kẹta bàbá ya ọ̀fọ̀ ìwòlíì ẹsẹ̀ kẹta bàbá ya ọ̀fọ̀ ìjú ayé ìjú ekwensu ìjú ọrụ niile ìjú ekwensu ìjú ọrụ niile negodu ka ọgbọ isi dụ negodu ka ọgbọ isi dụ negodu ka machine pass dụ negodu ka motor pass dụ negodu ka electronics line dụ negodu ka ọgbọ isi dụ a na-ekwu ife niile ahụ ọwụrụ ka a na-ekwu okwu can you feel better than Nnewi a very na government a very standard market, a very standard market in kendo standard really need a because of the amount of money you generate in mafia. Ayayada kwa yo ni ayo. When ayade wole Oliver Twist, you want some more. Oluzie ni nyeshi ya back on atwala logic na Nnewi atwala na akwụkwọ. Yes. I have the right to vote for anybody I want. Yes, I have the right to vote for anybody I want. And you cannot change it. If you want me to vote for you, you must lobby me with something. Or campaign rule and execute something. Yeah? Let me tell you, Ndi Apga kono gale mwe. Mano ni etata. Apga winulu. Anambra South senatorial city because you people should not joke with it. It is because Nebubechukuza no lawyer oh Nebubechukuza nondo. Who say we honor? And the sure happened to so big. So you people should see it as a kind gesture. Reciprocate accordingly. Na governor bia flag la yilo
because Ndi Apga win. It is a it is a right step in the right direction. He should continue in that manner. He should continue in that manner. Because the truth of the matter is that Apga win the election side there. That is why Ndi will say Apga should step up their game. So that by the time I win another Ebubechukwu if I enyezi, man Apga to lose in their game, another Ebubechukwu will spring up and hijack the system again. If Nasoludo they make campaign Kita na akono ka market woman, all because no man Ebubechukwu no he. Onwere any contender, onwere any major contender. Onwere any major opposition. Ndị ọzọ niile ewu they dey as they know dey. Nye ọhụrụ nnọọ na Ebubechukwu ụzọ nọ ndụ wee nọrọ na ballot wee jide APC ticket o wee wụrụ na APC woje their gubernatorial ticket nke Anambra State wee werie wee kpee Ebubechukwu ụzọ gbaa aka buru ya ndị kwatụrụ soro udo ya da anyụ mamịrị na anyụ nsị n'ọgọdọ ya ọ na-eteki campaign serious. Onye je na-akọ ọnụ ọ na-akọ Ebubechukwu ụzọ nweta abịa ịkọ ọnụ ka market woman action man ihe ada for action otu okpo na-eti ya na ihe na-anya udo na dimkpa na afụrụ n'isi ụdị na ji onye nke ahụ wekwuru ahụrụ onye nke asị ahụrụ ebe da mmanụ si akpata strength ịghọtago amụmewu ịnọrọ na ịkọ ka na-akọ ọnụ ọnọdụ ebe eme mitin ịghọtago omecha mitin mmapụta ifu dịka ifu ebube ihe Ebubechukwu ụzọ na ndị ịkọ ka ifu dị mgbe ifu ogologo ime ihe ozugbo nwoke nwere ebube nwoke gara aka ịghọtago ọ stọpụ emitin etu a ihe ama na odike na abụbatara so na ọnwụ wive mmadụ anyị ajụ ajụjụ ọnwụ wee nye Apga a fresh opportunity na Nnewi North, Nnewi South, ekwusigo and this environment Ebubechukwu gosigo na-etu akeshi edewe na okechigo nke a wunye edewe na pocket onwere onye a ka anata enye n'ụwa. House of Assembly Nnewi North, House of Rep Nnewi North, ekwusigo and Ihiala, right? No, not Ihiala, Nnewi North, Nnewi South, and ekwusigo okechige tinye n'akpa. Senate Anambra South okeshigoye tinye n'akpa na amamiyaka ọ na amamiyaka hazime ekwu okwu ụmụ council election emelu councilor and local government ọ na-ekpukọrọ ndị nke ahụ fee ya na pocket nke ahụ an easy walkover. He doesn't even need to come out. Also Vino Onyeka. So also Vino Onyeka ya amount to put amount no onye they speak the language of Ebubechukwu ụzọ. It's a game over. O see to wori eti na pocket here. So also she go side ya. Nwere onye aka na play ya no wa ana magwokwo eziokwu unless na next 20 years no was rife mere. Ayari ada choka ana play ya so she agba oka. Because he was destined to be a governor. Also nwa we say gbuchiri Ebubechukwu ụzọ ebe Agụọka ewepụ nwa gburie Agụọka is a must o meho n'izu ome n'ọnwa wayo ya ejije wayo ya ejije nde jeri ya eje ado as is a material, is a political material. Ife ndị party ji agbari ya achara maka na ama na Ebubechukwu ụzọ wolu Apga ticket wee win or hijack the whole structures of Apga. Ndị ọzọ niile na-ekwezi ya amemmem oye na-eso n'azụ. O ife kpatara every party ji asọ. Yes, the PDP gbara ọsọ, Apga gbara ọsọ, because na ha ma na somebody not in the capacity of Ebubechukwu ụzọ iwere your party ticket nye hand the go structure, state structure of that party hand the n'aka. Look at Ifeoma na APC within the shortest time about APC or resurrect ya APC in Anambra State. APC to become vibrant again in Anambra State. He did what even Governor Hope Uzodimma could not do in their own time. He did it within the shortest time or no. We APC or Anambra State or na Ebelide. Owulu na Ebubechukwu ụzọ nọ ndụ. Soludo ka ama no election ka na-eme. Soludo ka to do election ka na-eme.
ụbọchị ahụ a na-akwa Ebubechukwu ụzọ mfụrụ ya n'ụlọ ụka afọrọ ndị ebe ọ nara ekwu ukwe do re mi fa sol la ti ọ na-ata glaasị okpu n'anya hai ife nsịrị ọnwụ merumeze nya ọ nọ n'ebe ahụ ọ na-asị hey ọgụlụ so na ife eji akọ ọnụ ka market women a na-akọ wu bikos na Ebubechukwu ụzọ anọrọzi ndụ nkọrọ ọnwụ na Ebubechukwu ụzọ nọ ndụ apụga ka mma na-eme election now. What is the take-home lesson in Jewish Cambia address here? You people should stop referencing on the past when it comes to Nnewi North. You guys should build a new future for Nnewi North. Clean our memories. And build a new memory. You replace it. You people should stop referencing on the past because it was an ugly past. Nnewi was neglected. It was because of the neglect Nnewi battle Ojiwenye rise to Ebubechukwu ụzọ. So let us stop mocking the dead. Na na-ekwu okwu. Ka ya be da mock onye nwụrụ anwụ. You got to go Apụga claiming that they got Nnewi North and he is mocking onye nwụrụ anwụ. Unu na mock agụ because of na agụ adọrọzi ndụ. Na ọ bụrụ na agụ nọ ndụ. O kwuru ihe mgbe asịwaju ka onye winuru. Ka ọ gwara na nke bala agụ n'aka na nke abago na ya anata nwa agụ ife o ji n'aka. And when he said it, you people ghọtara ife o kwuru na ife bala agụ n'aka abago and na ya anata nwa agụ ife o ji n'aka. Ọnwụ ka a na-amụ ọkụ. But you people can do better. How do I mean by you people can do better? You guys can buckle up. Nnewi need ka edozie Nnewi. Nnewi need ka edozie Nnewi. Governor need pay attention to Nnewi North. Yes, Nnewi North will nnukwu afia ụwa niile ma ama. Investors nọ n'obodo akarịrị akarị. Eji a na-ekpugharị n'obodo akarịrị akarị. Rụọrụ na ya ụzọ dị n'obodo a. Ụzọ so na the most visible thing Nnewi need at the moment. Rụọrụ na ya ụzọ. Yes, rụọrụ na ya ụzọ. Communities na-try na-adọbata line 33 na-enyegodo anyị ọkụ. Individuals na-try na-provide good employment n'obodo a. Rụọrụ na access road ndị na-eme business si aga. Rụọrụ na anyị ụzọ anyị si ebubata container na-abata na Nnewi. Rụọrụ na anyị ụzọ anyị eji ebupụ goods and services na Nnewi. Ife anyị na-ayọ adọrọ too much. Governor need spend the amount of money you spend welu flyover na Ekwulọbịa iji wee lụrụ anyị some critical roads anyị need na Nnewi a. We need such amount of money iji wee lụrụ anyị. We are not asking for too much. But unu nọlụkwa na-edewekwa ahụ na ọwụrụ na right unu. You people should not forget 1999 there was no Ebubechukwu ụzọ. From 1999 to the time Peter Obi zọrọ there was no Ebubechukwu ụzọ. Ọnọkwo but na ọnọkwo mana ọnọ na work go do with the people not on the moment. At the moment anyị ma time o ji wee decide ya to get active. Yes, I am a time when you will decide there to come active na the system. You want to go? So let you people should not relax and sleep, drinking champagne, thinking that the long-awaited battle is over. Another Ebubechukwu ụzọ may be at the corner, warming up, and that one puta Hanada Adowa stronger than the former. Yes, that one puta Onada Adowa stronger than the former. Look at what happened during the time of Ikemba Ojukwu. Look at what Nnamdi Kanu was able to do without even civil war. Look at it. So you see what I mean now. So don't sit down and enjoy, drink champagne, relax, thinking that no, he is gone. He may be gone, but another one may be warming up. Apụga can only do better. Apụga can only do better. Nwere ife unu ya alụrụ Nnewi kịta before unu alụla ife ya atụ anyị n'anya. Ana m agwa ya eziokwu. Due to long neglect unu nyere anyị, you people need to step up your game na Nnewi before unu alụzie ife ya atụ anyị n'anya. If not, people can only be nọrọ ka ndị ekele ụdọ because na ha for somebody nwere the kind of capacity the late senator nwere.
But at the moment somebody with the kind of capacity the late senator will I actually go back to where is wepota Emalugo. You see? Emalugo. So you guys should not be say even some of the people non as structure realign. You don't need to tell you that it's because somebody do capable and defeat enough to take off from every fine. Somebody will the kind of force. Those guys will not go anywhere. So if you have them now, the only thing you need to keep them is by doing that thing that is going to make the next person here Bogota so irrelevant. But you only have room to give relevance to another person. Onya nwere Bogota. I am just saying, Apga should embrace the spirit of reconciliation. Onona approach the Nnewi. You people should try to make the Nnewi to forget where we are coming from. Where we are coming from, I will not hide it away from you people. We are coming from a place into very bad. We are coming from a place into very, very bad. So you guys should not even think, no, governor neglect because na in opposition. What do you mean by na in opposition? What do you mean by na in opposition? Was it not because of that same opposition that made Apga to wrestle power from PDP? Obula, Anamajoga Ajuju, Obula because of the same opposition. Batalo, na Apga wrestle with power from PDP. And the Apga another party do ready and willing. We also wrestle power from Apga. So sometimes I'm even at they made these political parties. Imagine the PDP can on a center. Aniku. Ne make ayase no hanwe benile. Owo na bottle PDP afa. Na PDP weliki mecha lose asoro. Hayekweta. The kind of arrogance na that with this party the power. N'ime ha na-ekwu ka ha wuchukwu echefuo that no nwere ndị nọ before ha bịa and no nwekwarụ ndị nọkwa ya take kwa over from them. Ịghọtago? So unu bịa na Nnewi unu na-alụla anyị ọlụ wolu na arrogance dewe na nkọ wolu spirit of entitlement dewe na nkọ. There will never be a time unu ya dey dictator in the Nnewi who to vote for. Owona Soludo alugolu Nnewi ife turu Nnewi n'anya. This coming election, Nnewi will vote for him. Not because na force la ya force. Not because na mandate la ya mandate. Let me tell you, not because na force la ya force. Not because na mandate la ya mandate. Nnewi akarigo ike ewu. Let me tell you, you can only suppress people to close their mouth temporarily, but not permanently. But there is always a way. There is something you need to learn from Ebechukwu. If I know a way, you will make it do ife. You must see reason with him. He has a way. Go rough side though. For people who are close, I don't know. But a way. You will make it do ife. We conquer. For as long as no. If you are not Shiniake, you want to go. Apart from people out the those people who political jobbers, their duty is to eat from anywhere money. He who pays the piper dictates the tune and will have everywhere. Those people they are loyal to all the Kagranot and Afia. They are not loyal at all. They are only loyal to the funds and money and benefit. So those people, there is really nothing you can do. But he was a sensible somebody, a youth. He was able to gather the whole youth of Nnewi, 90 to 80% of youth, not Nnewi. He pocketed them in his pocket. Go for them, the big men. No go before Jiheme. Those masses, that was the system he used. That was the system he used. Umukorobịa ndị na-eji aṅụrụ Igbo na aṅụrụ afịa ọchịkọrọ ha gwa ha bịa na onwekwara ife unu ya debe. He gathered the youth ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa chere ha ncha niile na ị na pocket ya
iwuruzikwa ọgaranya na-ekwu ọsị na ekwu mgbe ikwuchala mgbe ruo n'omume. That was the system Ebubechukwu ụzọ used. He decided to work direct with the people and not the elite. The same system Ngige jere use, but o feluru ya. But if o ji wee felu ewu because no je kakwere ihe n'elu, Ngige filuru na ọ chọrọ ka o duzie ewe with ndebe ụba so that he can align himself now with the masses. But the source o si wee gbagote ebe ahụ very wrong. So that's why o ji wee follow Yakata. But Ifeanyi Uba decided to turn his back at the elite, and he decided to glue himself with the people. Apga can also borrow that from him. Yes, nwa nna mmadụ pụta na-ekwu okwu, nwa ya opisi n'ime pụta ọsị dadi amụrụkwa m ife na-ekwu ife na-egwakwa Ebubechukwu ụzọ ka mma. Ịghọtago, o disregardịrị ndị nna jekwa ụmụfa. That is the system o used. So Apga can do better. Of course, let me not say that currently, the way and manner they are going about it in terms of work, not impressive. But we yes, because we don't need to remake up. If we maybe ayaye jezi kobaka na akomoba na akomeba. We don't need to remake up for things we miss for a long time. And the time is now. You people should not relax. Una ano na na-egbekepụ okwu ka ya si na gụnụ mere. Ọkwa ọnwụ ka ụnụ na-aṅụ. Ịnọrọ na ụnụ nọrọ na-ekwekepụ ọkwa ọnwụ ka ụnụ na-aṅụ. Ọkwa ọnwụ ka ụnụ na-aṅụ. Ife a na ọdụ ka ife dụ agụ n'aka. And ọnwụ ka ị nwere ike iji wee nata n'agụ ife a. And ọnwụ a which is nation. Nation. Nwunye a je wolu datin nye ụnụ n'aka. Treasure on ya. Unu ekwenna ka ọ pụọ ụnụ n'aka again. Dozienu Nnewi. Nnewi should be a mega city. Urbanize Nnewi just like Onitsha. Take some attention unu etine Ekwulobia. Tinye na Nnewi. Nnewi need. There are many people who are living in Nnewi. Yes. When you want to find people, you find them in Nnewi. Paying attention na Nnewi. By force, you vote for me or no. You may be giving room to another Ebubechukwu that may rise up, and that one, you people may not survive that particular one. You gotta go. So we should be able to look back and see where mistake has been made, and going forward on our try here, with such kind of clashes, do what you are supposed to do. Unuji resources, unuji state. Kenye appropriately eto supposedly siwega. Ai ketankai, kenifai nekuroku. Government na alola aye. If I suppose that alola kenife an individual yechi we bagota. Aye jekwazie, doka aye jekwazie gewo nyo wonte. You gotta go. You gotta go. Yeah. So government now lie if I suppose that lie, there may not be room to go and pay attention to another person. So I just thought I should tell our people this, so Apga should step up their game. Impressively, they are doing so. But making some statement here and there, people should come out from that statement. We don't owe you our vote. You can't force us to vote for you. I'm telling you. You can't vote us. It is only Nnewi out of circumstance. I'm telling you. Out of circumstance. And in another strong force. At the moment. You gotta go. So kunu gale atron kunu relax ya no na la they were heard that it is now a walkover. No. Nnewi no out of circumstance afrosi fire. So the only way you can sustain it and make it permanent is if you do what you are supposed to do for us. I always say, oh, never I will go fake love, never I will go real. Otherwise, on our work is the Ebubechukwu upon decay, dinner no man of Kifeni. Upon no dogu dinner no man of Kifeni. Dogu our guy name. Ebubechukwu go a very powerful man. Oh, a other go.
He may not be perfect 100%, but the fact remains that now that man is a powerful civilian. Nnewi lose. So let nobody mock onye nwụrụ anwụ. Ịghọtago? Asị onye akpakwana nwa agụ aka n'ọdụ ma ọdụ ndụ ma ọ nwụrụ anwụ. Ịghọtago? Let Ebubechukwu ụzọ legacy, whether good or bad, let it be preserved. But let us move forward. Apga, you guys can do a lot. There are a lot you people can do to work your way into the heart of Nnewi. It is not Nnewi that should be patronizing you people. Oh no, you are there patronize, yeah. Because I am with information, I am with numbers, I am with resources, in terms of revenue. So what else? Are you prepared? We are ready. Yes, we are ready. Oh no, call do patronize, yeah. Oh no, call do chukwa. Oh no, call do ihu. Otherwise, ndị mmadụ ya nọkwa na-pretend enwe ha kwa emi ikuku egosikwa ụnụ si ụnụ dekwa. Ịghọtago? Lụwarụ na anyị ụzọ dị na Nnewi. Lụwarụ na anyị ụzọ dị na Nnewi. Dozienụ be anyị nwere ife ọzọ anyị na-ekwu. Ịghọtago? Share this video. Ka Chineke dozie okwu a. Ịma na ekwu eziokwu ọ na-agbaka na ntị. Ịghọtago? Ekwu eziokwu ọ na-agbaka na ntị. Asị ozi ndị ike dị na-eruzi ya na wụrụ na ọnwụọ na ọrụzie na ụdọ ji agụ. No! There must be people who will always remind us where we are coming from. Nwetara ọchịchị Nnewi North, Nnewi South and ndị otu because of na Apga. Unu nwetara ya because na Ifeanyi Uba nwụrụ anwụ. Let us nke ahụ something ma ya like ka ụnụ na-agụ nwụrụ na unu nwetara ya maka na agụ ndụ ji nwụrụ anwụ. Ọ na-agụ ụnụ ndụ ọnọchigo ọbụba ka ọ ya dabọ ya da return. Ịghọtago? Ọbụba ka ya adaba ọ ya da return. Ịghọtago? Ọ ka ahụ next election nye na ekwuru ife win ho ifa. They will keep conquering. Ha conquer central, ha conquer. Etu ka ha nyesi bagido nwoke nwere that connection and contact. Tentacles here spread across 21 local government without coming out from any ruling party. He was able to spread such tentacles. It's not easy. Naanị ọnwụ ife kwụsịrị onye ahụ from promised land ebe ọ na-eje. Adonya ka eji bịazie na campaign na-akọ ọnụ maka na enwere people do equal to the task. You ought to go. Don't think that there will be a time I will wake up and tell you that Ebubechukwu ụzọ abụrụ a soldier. I can't do that. Man, onwe ife metaho, you can talk about it. After all, onye nwụrụ anwụ anwụgo. But we cannot say that no blow a good fighter. Or a whoop one. I enwere any rerun. Kote kucha ni feni n'oga. Election akadova. Onke governor awunka akada dosi onye ọwụ n'ogodo. So Apga, hapụ na okwu lụọ n'ọlụ. Hapụ na okwu lụọ n'ọlụ. Nwere ụnụ lụkọtara anyị ife anyị akụba aka na-eke n'ụnụ. Weluzie na-ediri aka ụnụ gbagapụrụ anyị sirisi. All in the name of na ya da atụrụ ụnụ akwụkwọ because na ịtụrụ ụnụ akwụkwọ birthright ụnụ ka ụnụ Anambra State. Ma Bola Ahmed Tinubu ahapụkwa ya nọrọ ifuru bịa visit bịa a courtesy visit na Anambra upon na Anambra State abụrụ APC. Ịghọtago? So share this video ka abanye amala anyị.